Chineke site n'okwu gị ka ofe nro ka abraja dị ndị ga-anara nke ọma ka na nchịkọta otuto niile wee dịrị gị ngọzi wee bụrụ nke anyị site na Jizọs Kraịst bụ Onye-nwe anyị. Amen. Abụ number 15. Sorry, abụ number 13. Abụ nke 13. Good morning and welcome to the last service of the year. Good morning. Biko ka anyị lee anya na akwụkwọ liturgy nke chọọchị anyị, page number 4.
lee anya n'ebe edere ma ọ bụ na Krismas. A mụrụ nye anyị Kraịst Onye-nwe anyị mmadụ niile. We'll retake that, page number 4. Page number 4, ebe edere ma ọ bụ Christmas. A mụrụ nye anyị Kraịst Onye-nwe anyị mmadụ niile. Bịanụ ka akpụ isi ala nye ya. Biko lee anya na page 5. Kọlet maka ịdị ọcha nke obi mmadụ niile. Chineke nke pụrụ ihe niile, onye obi niile ghere oghe n'iru gị, onye maara ọchịchọ niile, onye na-adịghị onye ọbụla n'anya gị, sachaa echiche nke obi anyị, site n'ime ihe mmụọ nsọ gị, ka anyị wee hụnanya nke ọma, wee bulie anya gị kwesị site na Kraịst Onye-nwe anyị. Amen. Otuto dịrị Chineke n'elu mmadụ niile. Otuto dịrị Chineke n'ebe kasị elu, udo dịkwara ndị ya n'ụwa. Onye-nwe anyị Chineke, eze nke eluigwe, Chineke bụ nna nke pụrụ ime ihe niile. Anyị na-asọpụrụ gị, anyị na-enye gị ekele, anyị na-eto gị n'ihe ebube gị, Onye-nwe anyị Jizọs Kraịst, naanị otu ọkpara nke nna, Onye-nwe anyị Chineke, nwa atụrụ Chineke, ị na-ebu mmehie nke ụwa, meere anyị ebere. Ị na-ala n'aka nri nke nna, nara ekpere anyị. Ị na naanị gị bụ onye nsọ ahụ, naanị gị bụ onye kachasị elu, Jizọs Kraịst, tinyere mmụọ nsọ, otu nke Chineke bụ nna. Amen. Biko lee anya na page 8. Nchịkọta nke iwu. Onye-nwe anyị Jizọs Kraịst kwuru sị, nụrụ gị Izrel, Onye-nwe anyị bụ Chineke anyị bụ otu. Ị ga-ahụ Onye-nwe anyị bụ Chineke gị n'anya site n'obi gị dum, sitekwa na mkpụrụ obi gị dum, sitekwa n'uche gị dum, sitekwa n'ike gị dum. Nke a bụ iwu nke mbụ. Nke abụọ yiri nke ahụ, ọ bụ nke a: ị ga-ahụ mmadụ ibe gị n'anya dịka onwe gị. Ọ dịghị iwu ọzọ karịrị ndị a. Iwu dum na ndị amụma na-ekokwasị n'iwu abụọ ndị a. Page 10. Nụrụ n'okwu nkasi obi nke onye nzọpụta anyị na-agwa ndị chere iru n'ezie. Bịakutenụ mụ, unu niile ndị na-adọgbu onwe unu n'ọlụ, ndị ebokwara ibu dị arọ, mụ onwe m ga-emekwa ka unu zuru ike. Chineke hụrụ ụwa n'anya rinne, na o nyere naanị otu ọkpara ya, ka onye ọbụla nke kwere na ya wee ghara ịla n'iyi, kama ka o nwee ndụ ebighị ebi. Nụrụ n'okwu St. Paul kwuru, okwu a kwesịrị ntụkwasị obi, kwesịkwa ka narịa nke ọma n'ụzọ niile ọbụla, na Kraịst Jizọs bịara n'ụwa ịzọpụta ndị mmehie. Nụrụkwa n'okwu St. John kwuru, ọ bụrụ na onye ọbụla emehie, anyị nwere otu onye na-ekpechitara anyị ọnụ anyị n'ebe nna anyị nọ, ya bụ Jizọs Kraịst, bụ onye ezi omume. Ya onwe ya bụkwa ihe juru Chineke obi banyere mmehie niile anyị. Ka anyị were n'obi nchegharị na okwukwe kwupụta mmehie anyị niile, ka anyị zubesie ike idebe ihe niile Chineke nyere n'iwu, ka anyị na mmadụ niile na-ebikwa n'ịhụnanya na udo. Biko ka anyị were nwayọọ gbuo ikpere n'ala.
mmadụ niile Chineke nke pụrụ ime ihe niile mmadụ ibe anyị n'ime echiche n'okwu omume site na nleda anya anyị na-adị ike nke anụ arụ anyị site na nje kpachapụrụ anya mee anyị eji ejikọsụ ekwesị dịka ọchịchọ nke Kraịst akpọkwara ha nke Kraịst anyị si n'ọjọọ wezụga onwe anyị ọ na-ewute anyị n'ezie na-ewere obi anyị niile chegharịa na mmehie niile anyị ihe ọkpara gị Jizọs Kraịst onye nwụrụ n'ihi anyị gbaghara ihe nke gara aga kwekwa ka anyị na-efe gị ofufe ime ndụ ọhụụ otuto wetara aha gị amen. Abụ ọma nke dịrị ka Chineke nke pụrụ ime ihe niile onye na-agbaghara mmehie nke ndị na-echegharị n'ezie ka o mere unu ebere ka ọ gbaghara unu ma zọpụta unu n'aka mmehie unu niile ka onye unu ike gbakwa unu mere ezi ihe niile ka otu na ndụ ebighị ebi site na Jizọs Kraịst bụ Onye-nwe anyị amen. ekpere nke Onye-nwe anyị nke bi n'eluigwe ka aha gị dị nsọ eze gị bịa gị na-achọ dịka esi mee n'eluigwe emekwa otu ahụ n'ụwa na-eri taa ị ga-ezo ụbọchị taa gbara anyị ọjọọ ime ime na nwesịkwa ndị mmehie ọjọọ ebula anyị n'ime ọnwụnwa dọpụta anyị n'aka ajọ ihe ị na-alaeze bụ nke gị ike ọtụtụ mgbe niile amen. Abụ ọma nke dịrị ofufe nrọkọ ụtụtụ a abụ ọma 147 ọ dị na page 5 na bulletin Psalm Chineke abụ ọma ịnọdụ ụtọ mara mma Jehova na-ewuli Jerusalem elu ga-ụtọ mara nke Izrel ka ọ na-achịkọta onye na-eme ka ndị obi ha nweta dịrị ndụ ọ na-ekechikwa ihe mgbu niile ha ọ na-agụta n'ọgụgụ kpakpando ha niile ka ọ na-akpọ aha onye ukwu ka Onye-nwe anyị bụ o nwekwara ike iri nne mụta ya enweghị ọnụ ọgụgụ Jehova na-eme ka ndị dị umeala na-ebi ụzọ ọtọ ọ na-eme ka ndị na-emebi ụdị ala na-arụ ala were na-ekeleza Jehova were n'ụba akwara bụkwa Chineke ayo ọma onye ji igwe jebuchi eluigwe onye na-edoziela mmiri ozuzo onye na-eme ka ugwu niile pụọ ahịhịa ọ na-enye anụmanụ nri ya na-enyekwa ụmụ ogoloma dị na-akpọ okwu ọ bụ ike nke ịnyịnya na
ihe ụtọ obi ụzọbata nke nwoke na-adị ya ụtọ. Ihe na-atọ Jehova ụtọ bụ ndị na-atụ egwu ya, ndị na-echere ọrụ ya. Biko nọdụ ala maka ihe ọgụgụ nke mbụ. Ihe ọgụgụ nke mbụ ga-esi n'akwụkwọ onye amụma Aịzaya isi nke 11 malite n'usoro nke 10. Isaiah 61 verse number 10 through chapter 62. Obi ga-atọ m ụtọ nke ukwuu n'ime Jehova. Mkpụrụ obi m ga-etigharị egwu ọṅụ n'ime Chineke m, n'ihi na ọ chịrịwo uwe nzọpụta yikwasị m. O werewo uwe mwụda ezi omume kpuchie m, dịka onye na-alụ nwunye ọhụụ si ewere ihe ọma ike n'isi kee onwe ya dịka onye nchụàjà, na dịka nwanyị a na-alụ ọhụụ si ewere ihe ejiji ya niile chọọ onwe ya mma. N'ihi na dịka ala si eme ka ihe opupu ya pụta,
na dịka ubi agbara ogige si eme ka ihe aghaworo n'ime ya pụọ, otu a ka Onye-nwe-ayi Jehova ga-eme ka ezi omume na otuto pụte n'iru mba niile. Chapter 62. N'ihi Zion ngaghị edebe ọnụ m duu, na n'ihi Jerusalem ngaghị anọju ruo mgbe ezi omume ya ga-apụta ìhè dịka onwu maramara, nzọpụta ya kwa dịka ọwa nke na-enwu enwu. Mba dị iche iche ga-ahụkwa ezi omume gị, eze niile ga-ahụ nsọpụrụ gị. A ga-akpọkwa gị aha ọhụụ nke ọnụ Jehova ga-agụ. Ị ga-aghọkwa okpueze nke ịma mma n'aka Jehova, na akwa ike n'isi nke alaeze n'ụbụ aka Chineke gị. Nke a bụ okwu Onye-nwe-ayi. Abụ anyị ji ga-akwado maka okwuchukwu abụ that's Deum Laudamus. Deum Laudamus. Page 6. Chineke nkusu niile nke ndị agha, eluigwe n'ụwa jupụtara ebube nye otuto gị. Osu ngọzi gị nke dị otuto Christ,
n'aka nri Chineke, otuto nke na anyị kwere na ị ga-abịa na-eburu onye ikpe anyị. Ya mere anyị na-ekpere gị, nyere ndị ọrụ gị aka ijọba gị dị oke ọrụ gbapụta, mee ka gụpụta na ndị nsọ nke gị otuto ebighị ebi. Onye-nwe anyị, zọpụta ndị nke gọziekwa ihe nketa bụrụ eze ha, bulikwa ha elu ebighị ebi. Ụbọchị anyị na-asọpụrụ gị mgbe niile, ruo ụwa ebighị ebi. Onye-nwe anyị, wedata onwe gị, idebata aka ghara imehie. Onye-nwe anyị, mere anyị ebere, mere anyị ebere. Onye-nwe anyị, ebere gị dakwasị anyị, ebe ntụkwasị obi anyị dị na gị. Onye-nwe anyị, ọ bụ gị ka ntụkwasị obi, ekwela ka ihe Please be seated for the second reading. Our second reading will be taken from Paul's letter to the Galatians, chapter 3, verses 23 to 25, then chapter 4, verses 4 through 7. But before faith came, we were kept under the law, shut up in the faith which should afterwards be revealed. Wherefore the law was our schoolmaster, to bring us into Christ, that we might be justified by faith. But after the faith has come, we are no longer under a schoolmaster. Chapter 4. But when the fullness of time was come, God sent forth his Son, made of a woman, made under the law, to redeem them that were under the law, that we might receive the adoption of sons. And because we are the sons, God has sent forth the Spirit of his Son into your hearts, crying, Abba, Father. Wherefore, thou art no more a servant, but a son. And if a son, then an heir of God through Christ. The word of the Lord. Thanks be to God. Page number 6 of our bulletin, Abu Ejikwado Okuchukwu, Great is Thy Faithfulness, page number 6.
Let us pray. Thank you, Jesus. Thank you, Jesus. Thank you, Jesus. Thank you, Jesus. Worship him. Thank you, Jesus. Thank you, Jesus. Thank you, Jesus. Thank you, Abba. Thank you, Jesus. Thank you, Father. Thank you, Jesus. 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 Father, we give you thanks. We adore and praise you because you are God. Father, we cannot thank you enough for your goodness, for your mercy, for your loving kindness. Who are we to be alive to celebrate the end of 2023? If not by your mercy, receive all glory in Jesus' name. Amen. Holy Spirit, speak even now that we hear. May the words of my mouth, O Lord, and the meditations of our hearts be acceptable to you in the name of God the Father, God the Son, and God the Holy Spirit. Amen. Please be seated. Amen. Amen. Merry Christmas. In the next few hours, Happy New Year. We are going to be there 2024 in Jesus' name. I bring you greetings from my dear wife, Esther, and our children. And I want to thank God for our dear father, Venerable Clinton, his son, and our mother, whom the Lord has been using to nurture, to grow, and to bless his church. I want to thank all the members of the vestry, those secret disciples, those non-disciples, you and your children and your family. May God bless all of us in Jesus' name. Amen. Today, we are going to reflect briefly the glory of God. The glory of God. Today is a day of testimony, if you agree with me. Eh? Onye na-amaha, oge matter that there is something like God. There is a great name called God. Ilepa anya na ezi, ị ga-ahụ ihe na-egbuke somewhere. Enwe ihe nọ n'aka m ya, ihe ogene? Light. It's not candle, it's light. Showing that there is a light. It's not like this every time, okay? There is reason for this light. And if you go out there, you'll be seeing light doing like this. There is reason for that light. That reason is because the promise of God came to fulfillment in the life of man. And we are the blessing that the God Almighty, through his dear Son, said, I will bless. And we are now rejoicing in that blessing. To this our great God be all the glory in Jesus' name. Amen. From where we read, Isaiah chapter 61, verse 10 and 11. Isaiah 61, verse 10 and 11. I will greatly rejoice in the Lord. My soul shall be joyful in my God, for he hath clothed me with the garments of salvation. He hath covered me with the robe of righteousness, as a bridegroom decked himself with ornaments, and as a bride adorneth herself with her jewels. For as the earth bringeth forth her bud, and as the garden causeth the things that are sown in it to spring forth, so the Lord God will cause righteousness and praise
to spring forth before all nations. Amen? Amen. We are praising God today because of God, word of God being fulfilled in our lives as individuals and as a church. From the passage, you can see the prophet Isaiah prophesying something that will come before the advent of Christ. And today we are rejoicing because of the first advent, waiting for the second advent. The Bible recorded in Luke chapter 2 verse 10, lift up your eyes and see. You see that unto him you will see the light. The Bible recorded at an appointed time, when the time comes, in Galatians chapter 4, where we read the second reading, Galatians chapter 4 verse 4. At the appointed time, the light will shine. People of God, today, the 31st day of the year, not even the month, the last day of the year 2023, I want to remind you that the light of God has shone in your life. Amen. Yes. If you don't believe it, I want you to believe it, and I want you to shout it, that the light of God has shone in my life. Amen. Not by your goodness, not because of your righteousness. Some people are better than you, but his love, his mercy kept you. Some people are just going to mortuary now to deposit somebody. Some are there at the hospital saying, doctor, please put the syringe here, try and get the whatever, try and put the oxygen. But God gave us life in abundance. We are here rejoicing in his presence. Amen. To him be all the glory in Jesus' name. Amen. Amen. The Bible recorded from Isaiah that the Lord said, I will not rest until Zion, Jerusalem, and Judah are saved, restored, and fulfilled in righteousness. I will not rest. And God is speaking to somebody. 2023 is almost over. When you look around, you say, I have fasted, I have prayed, I have waited upon the Lord, and this thing is still not, I have not seen it manifest. The Bible is assuring that the Lord is telling you he will not rest until that fulfillment is accomplished in your life. In the name of Jesus Christ, amen. All the Gentiles shall see it. All the kings will experience the glory of God when the Lord fulfills what concerns you and the plans he has for you. Not just people will see, but the kings will experience. Aka Jehovah na-eme mma, ọla ebube ya ke na-erugharị n'ebe anyị nọ. Imesie ike ndụ ke na-adịghị atata. Aka ya, aka Jehovah na-eme mma. Amen. The Bible is saying that God will not rest until. So I don't know for you to complete until what? That thing you are remembering now is the point. God is saying, I will not rest until that thing is fulfilled. Brother, do not be discouraged because of this or that is not yet fulfilled. God is reassuring you again. He's going to give you a new name. If you look at that, Isaiah chapter 61, verse 2. Let us look at Isaiah chapter 61. To proclaim the acceptable year of the Lord and the day of vengeance of our God, to comfort all that mourn. That God is promising you that he's proclaiming a year of fulfillment that concerns all that concerns you. There is a change of name. And that name, the Bible recorded, the new name God will give. We are marching into 2024. This year, if you read that Isaiah chapter 63, for your shame, for your confusion, for your misery, for your pains, and for your judgment, God is saying, I'm going to give you and your offspring a new name. Amen? Amen. I will remove your shame and give you glory. In your confused state, you shall rejoice, because I will not rest until I fulfill all that concerns you.
There's a name there. We read the new name God will give. He said, His Baba. That is a Hebrew word, meaning the delight of God. I don't know the names they have given to you 2023. God is giving you a new name. Am I talking to somebody? Yes. God is promising you, I will not rest until that name comes upon your life. I will give you a new name. Delight. The delight of God. And God is saying again, the Hebrew word there that says bula, meaning married. Marriage is something good. Marriage is a fulfillment. Marriage is something adored. And God is saying that He will give you fulfillment. He will adore you before Gentiles and before the kings. Because what He started in you, He will not rest until He fulfills it. Isaiah chapter 60 is saying, verse 1, arise and shine. People of God, arise and shine, for the glory of God is upon you. The glory which you cannot buy with money, but the glory of a promise. God, remember, God is God of promise. He told Adam and Eve, multiply, fulfill. When Adam and Eve sinned against Him, they were dodging from God. And God called him, man, where are you? He said, because of this woman. Why are you dodging? I said, multiply, increase. And God saw that man, the first man, disappointed. Then I said, I'm going to send my begotten son so that He will come and redeem man and myself. So that space, that vacuum, Jesus came to fulfill that vacuum. I don't know if there's any vacuum in your life or your story for 2023. That vacuum, Jesus has come to fulfill it. Amen. And God is assuring that He will not rest until that vacuum is fulfilled in Jesus' name. Amen. Amen. Today, God is assuring us again to remember to be thankful. Today is a day of thanksgiving, a day to glorify God, a day to give Him honor, to entertain God in a special way. In Psalms 100, verse 1 and 4, says, I will enter His gates with thanksgiving. I will enter His gates with praise. I will celebrate the goodness of God and the glory of God. The Lord has done something special for you. Today, God is calling you to give Him praise and honor. God is reassuring you again that He needs that praise. Your good news shall not be turned to bad news, because God is speaking. I will not rest until I fulfill. You know the steps of righteousness leads you to the fulfillment of the promise of God. Today, think backward. All these days, weeks, and months of 2023, we have erred. We have come short of the glory of God. We have not walked according to the standard of God. But still, God still loved us. He still kept us to this last day. So people of God, as we stand up to pray, I want you to know that God is still God. He forgives. He cleanses. He restores. He brings back the lost to His glory and to His adoration. Because He said, I will show compassion. I will show compassion. In Lamentation chapter 3, verse 22 to 20, said that through God's mercies we are not consumed, because He has shown us compassion. And His compassion faileth not. They are new every morning. We are preparing for 2024. Marching to 2024 with thanksgiving. Be focused only on God, the author and finisher of your faith. Remember, with God, you can do all things. Without God, you cannot. And it is said again, what God cannot do, that will not come to existence. It will not just come up. So whatever comes before you in the year 2024, tell yourself that my Lord said to me, I will not rest until I fulfill all that concerns you. Amen? Amen. Please stand up, let us pray. Onye-nwe-ayi ENA ekele gị ebe I mere ndụ fọrọ anyị
ọnụ m juru onye nwe ụwa anyị na-ekele gị ọnụ m juru na-ekele ebe i mere ndụ fọrọ m ọnụ m juru papa igwe nara ekele anyị ọnụ m juru na-ekele ebe i mere ndụ fọrọ m ọnụ m juru na-ekele. I want you to close your eyes. Open your inner eyes and look up to Jesus. Close your physical eyes. Open your spiritual eyes. Look upon the cross, where your sins, where your judgment, where your condemnation, where all the accusers of your brethren, all people that have accused you, pointed, accusing finger, tried to nail you. 2023, Jesus took them to that cross and said, it is finished. And you will not carry them over to 2024. Open your mouth and give thanks to God that your sins are forgiven by the mercy of God, by the love of Christ. Thank God for the gift of Jesus Christ, your Redeemer, your Savior, who gave his life for you so that you will not be condemned, but you be called the free child of God. Yes, the Bible called him Abba, and said by adoption, we are sons and daughters of this great God. Give thanks to God, who loves you so much. Thank God for this year 2023. Thank God for your family. Thank God for your family. Thank God for your husband. Thank God for your wife. Thank God for your children. Please open your inner eyes and look up to the cross and give thanks to God. Give thanks to God. What the Lord has done for you, you cannot buy them with money. You cannot even mention them one by one, but by his love, by his mercy, you are a victor. You are a winner. You are an overcomer. You are rejoicing today in good health, just because of his love, not because of your goodness. Give thanks to God. Thank God for his providence. 2023 was the year of great providence. You did not lack. Nobody saw you in the street begging for food. Even after the challenges at work, God proved that he is God to you. Give thanks to God. Give thanks to God. Thank God for providing good friends and colleagues. Thank God for your friends. Thank God for your partners. Thank God for those that supported you in one way or the other. Give thanks to God for those that encouraged you when it seems that everywhere is dark. What next? God brought them to say, courage, brother, do not stumble. Give thanks to God for those faithful friends. Give thanks to God for your faith. If not that faith, you wouldn't have been here. Some people are busy now with one engagement or the other. But the Lord gave you the faith to seek him. The Bible says, seek ye the Lord. Seek him first and his righteousness, and every other thing shall be added unto you. Thank God for your faith as a Christian. And Jesus said, because of your faith, he commanded, be it unto you according to your faith. Thank God for your faith. Thank God for answering your prayers, 2023 prayers. Thank God for miracle you received in one way or the other. In your home, domestic accidents, God delivered you. Some people went to a bathroom to take a shower, they couldn't come out alive. But we are jumping in and jumping out because of time, and the Lord, his mercy, his care is there. We jump in, we jump out. Some people drove to work, they couldn't get to their place of work, their place of assignment. They ended, rushed to emergency. At the end of the day, he is lost, he is gone. But we didn't hear this story on your behalf or any member of our families. Give thanks to God. We cannot say it all what the Lord has done for us. To him be all the glory, all the honor, and all the adoration through the mighty name of Jesus Christ. Amen. People of God, I want us to pray.
Today is the last day of the year 2023. And God is saying, I will not rest. I want you to bring 2 points now. Close your physical eyes, open your spiritual eyes. Bring up just 2 points. Give it to God now. You said you will not rest until you fulfill. Look at this point, mention it before God. Mention it before God. Come unto me, the Bible records, all you that labor. Is there anything impossible before me? The Bible said no. Tell it to God now. Give it to him. Challenge him. Father, you promised that you will not rest until you fulfill this. And I'm marching into my year of 2024, my year of victory. Lord, am I going to carry over? You are the Lord of last chance. Father, this is my chance. Give it to me, O Lord, because I know you have it. Fulfill it, O Lord, because I know you can. Yes, Lord, establish your will so that your glory will be seen. You say that kings will see it. The Gentiles will hear it. Father, fulfill it. So that people around me will hear it. All the members of all saints will hear it. My colleagues at work will hear it. Our venerable, when he comes back, he will say it. That you are God from beginning to the end. Our prayers are in Jesus' mighty name. Amen. There was an angel that came before the wise men. And that angel gave them instruction, because the negative king has given instruction, and the angel came in and gave another instruction. I want to pray, God, as you go into 2024, any king that has given instruction against you, negative instructions against your family, let God send his angel that will give positive instruction, that you will be honored, you will be served, you will be glorified the year 2024. Pray that every opposition, every arrow, every negative influence that has been following 2023, as you march into 2024, let it expire. The Lord that disappointed Herod, let him disappoint that Herod. Let him disappoint that instrument that the enemy is using. No matter his name, no matter their forces, no matter how many they are. Yes, Herod decided to kill all children that were celebrating their birthday from the first to the second year. He caused sorrow into homes because of one boy, because of one child. He said to remove joy and happiness from homes. Sucking mothers, their kids were taken away from them and slaughtered because he was looking for a child. Open your mouth and pray. Anybody looking for you will be frustrated. Amen. He will be disappointed. Amen. As you march into 2024, the Lord who took Jesus Christ to Egypt, the Lord will take you to your own promised land. Amen. Their land of save, where the Lord has planned everything for your own good. And people will come there to give you gold, frankincense, and myrrh. The Lord is God. Open your mouth and pray. 2024 is my year of celebrating. Yes, every Herod in my village, every Herod at my place of work, every Herod near me, known and unknown. Yes, Herod came with tact, trying to confuse the wise men. But the angel of the Lord decided to come down to fulfill the plan of God. So anybody trying to confuse you, trying to confuse your family, trying to use tact or style to penetrate, to pull down, to destroy, to remove what the Lord has planned and destined for you, pray that God who disappointed Herod will disappoint that instrument. Amen. Our prayers in Jesus' mighty name. Amen. Almighty Father, we declare through your word, you that promised that we will possess our possession. Every power opposing your plans for us, every blockage by an individual trying to bring us down and trying to bring judgment and curse unto us. According to your word, O Lord, in Obadiah chapter 17, arise, O Lord, arise, O Lord, bring them to judgment.
and condemnation. In the mighty name of Jesus Christ. Amen. Our Father, you promised us breakthrough. Yes, as in Matthew chapter 2, verse 13, the angel of restoration came and there was light. Father, show us the way of escape. As we enter 2024, it will never be the same story again. Every road the enemy has blocked for us 2023, Father, as we march into 2024, you show us a way of escape. In the mighty name of Jesus Christ. Amen. Every judgment, oh Lord, that have been passed, every conclusion, wherever they are, Father, as you disappointed the judgment of Herod, even Nebuchadnezzar in Daniel chapter 2, Nebuchadnezzar decided to do with Shadrach, Meshach, and Abednego. At the end of the time, he now saw the Son of Man in their midst. And because of what he saw, he said, let there be an order. From today, everybody will worship the God of Shadrach, Meshach, and Abednego. Lord, I declare unto your church, everyone hearing this voice, every order that has been given upon your life, upon your family, upon your situation, let it today be reordered in the mighty name of Jesus Christ. Amen. Arise, O Lord, in your power. As we journey 2024, our joy shall be full. Their glory will be seen in us. Everybody testify that you are our God. Father, disgrace everything they have plotted against us for 2023. We will never carry them over to 2024. In the mighty name of Jesus Christ. Amen. Thank you, Abba Father, for your goodness and for your mercy. Thank you for your loving kindness. Be glorified. In Jesus' mighty name we pray. Amen. Please, as we still stand, let's look to turn to page 9 of our Ekpere, and let us affirm our faith by saying the Apostles' Creed. Page 9 of our Ekpere. Ekpere nkendo, okwukwe nkendo ozi. Jesus Christ, now knows of Araya, Onye-nwe-ayi, Onye atụrụ ya, Chineke nsọ, nwa ọna Mary, mụrụ ya, ọ bụrụ ahụ, n'ụbọchị Pontius Pilate, akpọgidere n'obe, ọnwụọ, ilie ya, ọrịa n'ala mmụọ, n'ụbọchị nke atọ, o sikwara na ndị nwụrụ anwụ ọzọ, ọ rịgoro n'eluigwe. Onye-nwe anyị nọnyere unu. Ka ekpere Chineke. Onye-nwe anyị mere anyị ebere. Jehova, mee ka anyị hụ ebere gị. Were ezi omume gị yikwasị ndị ozi gị. Jehova, zọpụta ndị nke gị. Jehova, nye udo na mgba anyị. Chineke, mee ka obi anyị dị ọcha n'ime anyị. On page 4 of our bulletin, Colette nke dịrị ụbọchị taa. Chineke nke pụrụ ihe niile, onye nyewere anyị ọkpara ị mụrụ naanị ya, yikwasị n'onwe ya ụdị mmadụ anyị bụ, ka nwa agbọghọ na-amaghị nwoke wee mụọ ya na mgbede ka mgbe a. Biko kwee ka ya onwe anyị, ebe a mụrụ anyị ọzọ, mee ka anyị ụmụ gị site n'ido anyị ka ụmụ na site na amara gị, ka e wee na-eme anyị ọhụụ kwa ụbọchị site na mmụọ nsọ gị, site n'otu onye ahụ bụ Onye-nwe anyị Jizọs Kraịst, onye soro gị n'otu mmụọ ahụ dị ndụ na-abụkwa eze, otu Chineke mgbe dum ruo n'ụwa ebighị ebi. Amen.
Ka ọ leta nke abụọ n'ihi udo. Chineke onye wetara udo, onye hụrụ ịdị n'otu n'anya, onye nke mara gị bụ inwe ndụ ebighị ebi, onye ofufe anyị na-efe gị bụ ịpụzu n'oru dum. Biko lụọra ya ọgụ bụ ndị oru gị dị umeala n'obi na mmegide niile nke ndị iro anyị, ka anyị ghara ịtụ egwu ike onye ọbụla na-emegide anyị, ebe anyị tụkwasịrị obi na gị ga-alụrụ anyị ọgụ site n'ike Jizọs Kraịst bụ onye nwe anyị. Ka ọ leta nke atọ n'ihi amara. Jehova nna anyị nke eluigwe, Chineke nke pụrụ ihe niile, nke dị ndụ ebighị ebi, onye wetara anyị n'udo wee ruo n'ụtụtụ ụbọchị taa, were ikuku gị lụọra ya ọgụ n'ime ya. Kwee ka anyị ghara ịdaba na mmehie ọbụla taa, ka anyị ghara ịgbaba n'ụzọ ọbụla dị ize ndụ, ma ka edozie omume anyị niile site na nchịkọ gị, ime ihe ziri ezi n'anya gị mgbe dum, site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Biko ka anyị gbaa nkịtị maka ekpere nke ọra in English. Father, grant to the church, illuminated by eternal light, the grace to shine as servants of the incarnate Word. We pray for Michael, the presiding bishop, the primate of the Episcopal Church, Henry, the primate of the Nigerian Anglican Communion, Mary Ann, the bishop of the Episcopal Diocese of Washington, and all bishops and clergy, our priest in charge and our visiting priest in charge, and all who minister to preach the gospel. May the simple faith of the shepherds, the adoration of the angels, and the love of the Holy Family be the ground of our worship and witness, now at all times. Lord, in your mercy. Our Lord, the Son of God, you have taken our human nature so that all broken humanity might be made new. Look with mercy on a world which has not heeded the angelic message of peace. We pray for all people who are suffering through war or oppression, for the people of Ukraine, Russia, Israel, Palestine, and so many other parts of the world who are experiencing political and social violence. Bring to the nations knowledge of the love which has been from the beginning and which no sin can extinguish or folly and destroy. Lord, in your mercy. Almighty Father, may the love that shines from the blessed be ours today. We pray for our communities, our families, friends, neighbors, and those we share our lives with. In every heart, every home, every place where some must work, may the grace and truth of God dwell with us and draw us into his holiness, and empower us to tell our tidings of great joy. Lord, in your mercy. Light of God, come into the lives of those who are suffering in darkness. Let us remember those who are sick and shut in, especially Georgina Wadigo, Charles Wadigo, Ngozi Okezie, Adeline Anamalechi, Georgina Wagu, Jesse Wosu, Christopher Wachuku, Donald Wosu, Kingsley Obanibe, Kate Olivo, Joyce Ukwani, Magnus Chimeziem Mbarakam, Christian Wanko, Comfort Ewejire, Chinyere Anyamu, Chidima Wosu Schaefer, Rebecca Onwabiko, Chinoyerem Ejike, Angelina Okere, Dike Mezi, Bibian Ezigiafor, Leonard Anendu, Christy Chama Ebezim, Lionel Walton, Uloma Wogu, Eugenia Gwim, Chama Okeke, and Chigozie Iwandu.
In the new day that has dawned, may the sick find healing, the sorrowful find comfort, the despairing hope, and the dying assurance. Bring the wanderers and the homeless a shelter. Shield the newly born and the mothers waiting for their time of birth. Lord, in your mercy, Almighty Father, grant to the departed the peace that unites heaven and earth and heaven, especially praying for all relatives and members who are being buried at this time, and those whom we have loved that will be buried. And Father, as we lit the Christ candle to symbolize the light of Christ, which eternally shines and brings hope, may the life that is in Christ, the life of all that was made, be theirs in their greater light and of eternal joy. Almighty God, you have promised to hear the petitions of those who ask in your Son's name. We pray mercifully to incline your ears to us who have now made our prayers and supplications known unto you, and grant that those things which we have faithfully asked according to your will may be effectually obtained to the relief of our necessity and to the setting forth of your glory through Jesus Christ our Lord. Amen. Christ is our peace. So therefore, please let's rise up and greet one another. Ekele nke udo. Ahụrụ m gị n'anya, ịbụ onye ụwa ọma. Ahụrụ m gị n'anya. Ahụrụ m gị n'anya, ịbụ onye ụwa ọma. Ahụrụ m gị n'anya. Ahụrụ m gị n'anya, ịbụ onye ụwa ọma. Ahụrụ m gị n'anya. Ahụrụ m gị n'anya, ịbụ onye ụwa ọma. Ahụrụ m gị n'anya. Hallelujah. Amen. Please be seated. Biko, anyị nwere announcement. There will be a relocation of celebration for our sister Chika Okafor. The event is rescheduled for tomorrow at 2 p.m. at West Bowie Village Hall. And our sister requested that you bring your children with you to that celebration. Any other announcement? And there will be no service tomorrow. Anyị ga-akwado onwe anyị n'aka ihe onyinye anyị site n'ịbụ abụ 249, our offertory 249.
Ka anyị kpere Chineke. Nara ekele anyị chi na-eme mma, ịdị ebube, onye nyere anyị ndụ, ịdị ebube, agbakwuru ezuru ike, ịdị ebube, nara ekele m. Kelee Chineke onye mere ka isoro n'ofufe nro taa bụ ofufe nro nke ikpeazụ n'ime afọ 2023. Today is unique and special. The last Sunday and the last day. Kelee Chineke onye nyere gị ka ị nwee ike ghara inwe ọgbachi ọbụla. Ọtụtụ ka a kpọrọ n'ọrụ edify the call to be in the presence of God. Kelee Chineke for prayer answered. Kelee ya n'ihi olileanya, n'ihi na ọ ga-emezu ihe ahụ obi gị na-achọ. Were ohere arịọ Chineke si aduzie gị nke ọma dịka ị na-abanye n'afọ ọhụrụ 2024. Were ndụ gị na ezinụlọ gị gbaa ibe n'aka Chineke. Ihe tiri agụ n'ọnụ, onye ga-anapụ ya. Rịọ Chineke si abụrụ gị ihe niile n'ime ihe niile. Ya bụrụ gị mmalite, ya bụrụ gị ọgwụgwụ. Rịọ Chineke si anye gị smooth landing into 2024. Echiche ọjọọ niile ya megide ya. Ọchịchịrị niile ya gbanwee ka ọ bụrụ ihe. Ihe ọla ga-eweta ndaghachi azụ, Chineke wezụga ya n'ụzọ gị na n'ụzọ ezinụlọ gị. Rịọ Chineke si ya were aka anyị nke ezi omume ya kwagidesie gị ike. Ekpere anyị bụ n'aha Jizọs Kraịst. Ọjịja mma niile gara gị, gị onye naanị gị bụ Chineke, gị onye zuru oke n'ezi ihe niile, na ọ tọrọ gị, ọ masịrị gị ime ka abụ ndị na-aṅụrị ọṅụ n'ụbọchị taa bụ ụbọchị ikpeazụ nke 2023. Onye nwe anyị na-ekelekwa gị n'ime ka anyị so ndị nsọ anya na-ahụ na ndị nsọ anyị na-adịghị ahụ ịbịa kpọrọ gị isi ala, ịbịa fee gị, ịbịa jaa gị, ịbịa sọpụrụ gị. Ihe i mere dị anyị mma Jehova, otuto dịrị gị ebi ebi n'aha Jizọs. Nna dị ebere, anyị na-arịọ ebere gị, mere anyị ebere. Mere anyị ebere Chineke n'ụzọ niile anyị si wee rie mpe n'ime afọ a na-agabiga. Iwe gị na ọnụma gị dajụọ n'ebe anyị nọ n'aha Jizọs. Duzie anyị nke ọma n'ime ọlụ anyị na n'ime ije ozi anyị. Gọzie afọ ọhụrụ nke anyị na-abanye ka ọ bụrụ afọ mbuli, afọ ọdịmma, afọ udo, afọ ọṅụ, afọ nnwere onwe, afọ a ga-eji wee kọọ akụkọ ihe ọma Chineke mere. Onye nwe anyị, dịka anyị na-aga na njem izu nke mbụ a n'ime ọnwa afọ ọhụrụ a na n'ime ọnwa ọhụrụ a, onye nwe anyị bụrụ anyị ụzọ, onye nwe anyị kpere anyị azụ, kwee ka ọṅụ anyị pụta ihe, ka ọnụ kwuru njọ na ndụ anyị wee kwuo mma, na Chineke mesowa anyị nke ọma site n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. I'm standing on this altar in the name of God the Father, God the Son, and God the Holy Spirit, and decree as you step out of 2023 and step into 2024, may the Lord be merciful to you. Amen. May the Lord cast for you all the joy that your heart desire. Amen. May his countenance consume every arrow of negative targeted at you and at your destiny. Amen. Every satanic influence, every negative prophecy released to destroy you or your family, your job or your business, your career is hereby today terminated and cancelled in the name of Jesus. Amen. Today I decree and declare unto you that you will rise and not to rise and fall. I declare joy, happiness, peace, fulfillment, and I declare and release that the angels of God will be all around you. Amen. The result will not be confused, but it will testify that the Lord is with you. From today, whatsoever you lay your hands upon shall be blessed. Frustration and stagnation will not be our portion. Amen. Delay and disgrace will not be our portion. Amen. May the Lord, who decree and it comes to fulfillment, decree
upon all that you have said and decreed in his name, let them be fulfilled unto you and your family in the name of Jesus Christ. Amen. Go forth with the love of God and joy which comes from his throne. Remain fervent and strong. May your faith never shake. Everything turn around for your good. Amen. The blessings of God Almighty, God the Father, God the Son, and God the Holy Spirit be and remain with you and your family and your loved ones now and forevermore. Our closing hymn and recessional hymn is hymn number 154, hymn 154.
ekele niile ezi Chineke na nnọnyere gị n'ofufe a. Anyị na-achọ isi n'ụlọ gị laa n'ụlọ anyị na n'ihu ọlụ anyị, ka ebube gị buru anyị ụzọ, ka ebube gị kpere anyị azụ. Duzie anyị nke ọma mgbe anyị na-eje, duzie anyị nke ọma mgbe anyị na-alọta. Kwekwa ka ahụike bụrụ ihe nketa anyị. Ụzọ niile ọbụla nrịanrịa ga-esi pụta, anyị ji ọbara Jizọs emechi ụzọ dị otu a. Okwu n'ụka niile anyị na-agba ha ndụ na ha agaghị abụ ihe nketa anyị. Udo ga-achị n'obi anyị, udo ga-achị n'ezinụlọ anyị. Mgbe izu a ga-abịa na nchịkọta Chukwu, anyị ga-abịaghachi n'ime ụlọ nsọ gị a, bịa nyeghachi gị ekele na otuto kwesịrị gị. Imeela ebe ị ga-eme karịa nke a, n'ihi Jizọs Kraịst bụ Onyenwe anyị. Amen. Onyenwe anyị nọnyere unu.
bịala, onye nzọpụta bịala, onye nzọpụta bịala, onye nzọpụta bịala, eze abịala, onye nzọpụta bịala, onye nzọpụta bịala, onye nzọpụta abịala. Oge gara aga na Bethlehem, ya mere akwụkwọ nsọ kwuru, nwa nwoke Maria, Jesus Christ, amụrụ n'ụbọchị Krismas. Mmadụ ga-ebi ndụ ebighị ebi n'ihi ụbọchị Krismas. Nye ntị ndị ozi na-abụ eze amụrụ taa. Mmadụ ga-ebi ndụ ebighị ebi n'ihi ụbọchị Krismas. Nye ntị ndị ozi na-abụ eze amụrụ taa. Mmadụ ga-ebi ndụ ebighị ebi n'ihi ụbọchị Krismas. Mmadụ ga-ebi ndụ ebighị ebi n'ihi ụbọchị Krismas. bịala, onye nzọpụta bịala, onye nzọpụta bịala, onye nzọpụta bịala, eze Mmadụ abịala, ga-ebi ndụ ebighị ebi n'ihi ụbọchị Krismas. Amụrụ ya n'ụlọ anụ. Amụrụ ya n'ụlọ anụ. Amụrụ ya n'ụlọ anụ. Amụrụ ya n'ụlọ anụ. Aha ya bụ Jizọs. Amụrụ ya n'ụlọ anụ. Onye nzọpụta ụwa. Amụrụ ya n'ụlọ anụ. O meriri onye iro. Amụrụ ya n'ụlọ anụ. Ike niile dị n'aka ya. Amụrụ ya n'ụlọ anụ. Ka anyị jee na Bethlehem, ebe a mụrụ Jizọs, onye nzọpụta. Ka anyị jee na Bethlehem, ebe a mụrụ Jesu Kristi, na Bethlehem, ebe a mụrụ Onye-nwe-ayi. Ka anyị jee na Bethlehem, ebe a mụrụ Jizọs, onye nzọpụta. Amụrụ ya n'ụlọ anụ. Amụrụ ya n'ụlọ Ehe, amụrụ ya n'ụlọ anụ. Amụrụ ya n'ụlọ anụ. Jizọs bụ dike n'agha. Amụrụ ya n'ụlọ anụ. Ịma na ọ bụ onye isi udo. Amụrụ ya n'ụlọ Ehe, ọchịchị ya ga-adịgide. Amụrụ ya n'ụlọ anụ. Ọbịbịa ya wetara ngọzi. Amụrụ ya Ngwanụ ka anyị jee. anyị jee na Bethlehem, Hiya! ebe a mụrụ Jizọs, Onye nzọpụta. Ngwanụ ka anyị jee. Ngwanụ ka anyị jee. ebe a mụrụ Jizọs. Ebe a mụrụ Jizọs. amụrụ anyị otu nwa, okwu Chineke mere arụ, Chukwu na-ebinyere mmadụ. Ezi Chukwu na-ebinyere mmadụ, Chukwu na-ebi n'ime obi ya.
Abuya bi Emmanuel ma. Akpando nyaka anyị hụrụ ya ka ọ na-amụke na Bethlehem, Judea. Anyị hụkwara ezinne ya Mary, o jiri akwa wee kpuchie ya ụkwụ n'ime ya n'ebe a na-enye anụ nri. Aga m ewere obi m were ya ozi, aga m ewere obi m were ya ụlọ, were ndụ m jere gị ozi. Aga m ewere obi m were ya ụlọ, obi m were, aga m ewere obi m were ya ụlọ, ebe Mary na Martha na-ejere gị ozi. Aga m ewere ndụ m jere gị ozi. Ugbu a bụ oge m nwere ijere gị ozi, n'ihi na onye nwụrụ anwụ bụ efe Chukwu. Unu ahụwonu na Chineke anyị dị ebube ma dị ngọzi. Unu ahụwonu na o mezuwo nkwa ya. Odiru anyị ka ahụkwa nke a mezuru. Eze Herod apụghị igbochi ya, ike ọchịchịrị apụghị igbochi ya. Adịghị ewudo onye Chukwu bụ mmiri. Adịghị akọcha onye Chukwu gọziri, ma ị mara kacha mma nye ezi nkwado. Ezi nna m bụ n'ọka ome, ezi nna m bụ n'ọka ome. Aga m ewere obi m were gị ụlọ, were ndụ m jere gị ozi. Aga m ewere obi m were ya ụlọ, obi m were, aga m ewere obi m were ya ụlọ, ebe Mary na Martha na-ejere gị ozi. Aga m ewere ndụ m jere gị ozi. Ugbu a bụ oge m nwere ijere gị ozi, n'ihi na onye nwụrụ anwụ abụghị eto Chukwu. Herod ahụ ezi nwa mụrụ anyị, mana ka njikere onye ọrụ ụka na-afụ Chukwu anya. Onye iro ga-abụghị ihu onye nwe anyị, onye ọchị eze abụghị ifu Chukwu. N'ihi na dịka mmiri si n'igwe na-erudata, otite mmanụ si n'igwe na-erudata, amara Chukwu si na Chukwu wee bịa. Emenuma na-awatara ya n'anya, onye Jehova gụnyere ka m kwenu aghaghị bụ ọka ome. Ezi nna m bụ n'ọka ome, ezi nna m bụ n'ọka ome. Aga m ewere obi m jere gị ozi, were ndụ m jere gị ozi. Aga m ewere obi m were gị ụlọ, obi m were, aga m ewere obi m were gị ụlọ, ebe Mary na Martha na-ejere gị ozi. Aga m ewere ndụ m jere gị ozi. Ugbu a bụ oge m nwere ijere gị ozi, n'ihi na onye nwụrụ anwụ abụghị eto Chukwu. Aga m ewere ndụ m jere gị ozi, aga m ewere obi m were gị ụlọ, obi m were, aga m ewere obi m were gị ụlọ, ebe Mary na Martha na-ejere gị ozi. Aga m ewere ndụ m jere gị ozi. Ugbu a bụ oge m nwere ijere gị ozi,
Chukwu. Hallelujah. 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 N'ihi na onye nwụrụ anwụ apụghị ito Chukwu. Biko ka m jere gị ozi. Ka m jere gị ozi.